onye bụ mmanya adịgboroja agbagharị n'Owerri. otu ọrụ nchekwa mpaghara South East ejikerela inye ọsọ nyere ndị na-ebute okperima n'ala Igbo. ọjọ ụzọ ka alụpụta n'ọha gwa anyị ha mpaghara ala Abịa inyere ndị Fulani na-achị ehi. nwanne onye na-ekwu nke a uche gọrọ ya n'ụlọ ikpe ga-anọ echi na-abịa abịa bụ abalị 3 nke ọnwa Febụwarị afọ 2021 kwupụta ọnọdụ tinyere Frankie Bezim na-arara ume nakwa ndị ọzọ. anyị awụchiele na ọmarịcha ụtụtụ taa n'ihe omume anyị bụ akwụkwọ akụkọ na-abịara gị gbakpem na Radio Ka TV, Radio Bejawa gị, Radio Bejawa kpọtara Darling 107.3 Igbo na nke ụtụtụ taa onye ga n'olu ya ka bụkwa m onwe m onye ji igu ka ewu na-eso ọkwa kibere ikuku Obinna Chineke bụ aha m ka kozie n'obi onye abịara na nke ya kpọmkwem na akwụkwọ akụkọ mbụ m ji ebe abụ akwụkwọ akụkọ The Nation. ndị okoro wata n'isi ụmụ amaala anyị 405 n'ime ọnwa abụọ. otu onye isi ala hiwere n'ebu agha megide nje okoro ụwa agara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na ndị dọkịta ala anyị dị 75 n'ọsọsọ n'otu mkpụrụ izu ụka ma bute ya bụ nje okoro ụwa. gaa n'ihu kwuo na steeti Kogi nọ n'ihe ize ndụ ịka aka na chi steeti ahụ anaghị enyetụtụ aka ma otu ihu na egbochapụrụ ya bụ nje. arara ume n'ibe Bezim ụlọ ikpe ga-anụrụ mkpesa ha echi na-abịa abịa bụ abalị 3 nke ọnwa Febụwarị afọ a. akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ The Nation na-ekwu na ka ọ dị n'ụlọ ikpe ga-anọ leba anya n'ikpe 3 agbara megide ụfọdụ ndị mmadụ. ọ gara n'ihu kwuo n'otu n'ime ya bụ akwụkwọ ikpe Maazị Ifeanyị Godwin Ararume gbara megide Odoziakụ Uchenna onye iwu ụba tinyekwara 4 ndị ọzọ. ọ gara n'ihu kwuo na akwụkwọ ikpe ọzọ a ga-eleba anya bụkwa nke Ifeanyị Ararume gbara megide Chukwuma Frankie Bezim nakwa ndị ọzọ. na nke atọ ya bụ nke Edith Chidimma Ụwajimogu gbara megide Chukwuma Frankie Bezim nakwa ndị ọzọ nke merụtara ntuli aka ọkwa ọchịchị onye sinetọ mpaghara Ọkigwe bụ nke mere n'abalị 5 nke ọnwa Disemba afọ 2020. anyị kwuru ma kwukwasa kwechiri kwuchim iwu ahụ machiri ịkpa nri ụmụ anụmanụ ebe ọbụla mepere emepe n'ala Igbo gbaa gburugburu ya ka otu njikọrọ ndị aka na-achị steeti na mpaghara ala Igbo nke onye isi ya bụ David Umahi ma bụrụ aka na-achị steeti Ebonyi kwuo ha. ikpeazụ n'akwụkwọ akụkọ The Nation ụlọ ikpe apịachiela ahịa Wuse Market tinyekwara ụlọ ahịa UTC n'ụlọ ahịa ọgbara ọhụrụ Mago Shopping Plaza dị n'Abuja n'ihi nnupụ isi nyere ụkpụrụ ahụ amụpụtara iji gbanahụ nje okoro ụwa. bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ The Nation. anyị arịọghị enyemaka gị na steeti Ogun. ihe ka gọọmenti Ogun na-ekwu dịka ha na-agwa nwa amadi ya bụ Sunday Igwe
akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Daily Post na-ekwu na ka ọ dị ugbu a na steeti Ogun agaala n'ihu site na nkwupụta nwa amadi a bụ Sunday Igboho onye nọrọ na mbụ kwuo na steeti Ogun na-akpọ ya ọgbụgba oku ka ọ bịa nyere ha aka chụpụ ndị Fulani na-achị ehi. Akụkọ anyị nwetara na-ekwu na ka ọ dị ugbu a na onye kọmishọna ya bụ steeti Ogun bụ Maazị Abdulwahid Odusile agala n'ihu gaa n'ihu kwuo na onwe dị mgbe steeti ahụ ji kpọkwuo nwa amadi a ka ọ bịa nyere ha aka. Akwụkwọ akụkọ nwetara na akwụkwọ akụkọ Daily Post o rejielanụ dịka ụlọ ọrụ ndị uwe ojii zọpụrụ njem iwu na onye ọbụla mere ihe a tụwara anya na ọ ga-eme mere ka a si ka emee n'okporo ndị agba pụtara iji hụ na efefisaghị nje okoro ụwa maọbụ ịmapụta ya bụ nje okoro ụwa. Akọkọrọ n'ihu kwuo na ogbe a tụwara anya gụnyere ogbe okpukperechi, ụlọ akwụkwọ dịgasị iche iche, ebe a na-agba ụgbọala nakwa ogbe ndị ọzọ. Oyi jere naira 7 n'otu ụma Ọjị Ụzọ Kalụ alọghachitekwala azụ n'ụlọ ikpe. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Daily Post na-ekwu na ka ọ dị ugbu a onye isi na-ahụ na-ewere ogbe dị lọrị ogbe dị jụụ n'ụlọ nzukọ omeiwu sineti nwa dị isi kpọrọ Chief Whip ma bụrụkwa aka chịbụrụ steeti Abịa bụ ndị Ọjị Ụzọ Kalụ alọghachitekwala n'ụlọ ikpe dịka ụlọ ọrụ EFCC fọlitere akwụkwọ ikpe ahụ agbara ebe ụlọ ikpe nọrọ nye ya afọ 12 ịga mkpọrọ ma mechakwa kwụghachikwa ya bụ nkwupụta. Pụta n'ọha gwa ụmụ amaala anyị ha obesara ala inyere ndị mpaghara ugwu na-achị ehi n'ala anyị Naịjirịa. Ya ka Nnamdi Kanu na-agwa aka chịbụrụ steeti Abịa Ọjị Ụzọ Kalụ bụ akwụkwọ akụkọ hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Ọ ka bụkwa n'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ a nke kwuru na Nnamdi Kanu onye isi otu IPOB agwala onye bụbụrụ aka chịrị steeti Abịa Ọjị Ụzọ Kalụ kwuo anyị maara na inyere ndị Fulani na-achị ehi n'ọkpa obosara ala na lọkpa mana ọ ga-amagbu onwe ya na ịpụtara kwuo otu ala ahụ ha ka a mara mgbe ha gafere. Nnamdi Kanu gakwara n'ihu kwuo n'oge agafeela mgbe ndị Biafra na-ebegara na-adara mba ụwa n'ala tinyekwara nke otu mba Europe kwuo na otu ọrụ nchekwa mpaghara ala Igbo ekpechirila akwụrụla chim kwuo girigbam imekpa ndị ekperima dịgasị iche iche ahụ. Ebe ọ gara n'ihu kwuo na-eweliele akwa ọkọrọtọ dragon flag gaa n'ihu kwuo ọ bụrụ na ịmaghị nke ekwe na-aka ojukwa asị mgbe ihe ndị a dịchara ga-abịala mmezu ị ga-ahụ na Somalia ga-adịzi ka alaeze n'elu ụwa. Bụ Nnamdi Kanu na-ekwu nke a. N'ikpeazụ n'akwụkwọ akụkọ Daily Post Prince Tony Momo onye bụbụrụ onye minista na-ahụ maka okwu mgbasa ozi na omenala n'agbata afọ 1986 n'afọ 1990 n'oge ọchịchị ndị agha gedegede n'ọchịchị Ibrahim Babangida bụ Nwafọ Edo anwụọla. Bụcha akwụkwọ akụkọ ndị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Ọ dị mma anyanwụ chiela n'akwụkwọ akụkọ The Pen Extra. Iwe anyanwụ akụsuola IPOB odo ha aka na ntikpu ọkụ n'ọnụ wee ọkwa ọchịchị ka ọ ghara ịdịrị ndị agadi bụ ndị kwesịrị ịpụ n'ọkwa ọchịchị kamgbe ma kwechiri ịnọnye n'agba oche mee ya ka ọ ghara ịdịrị ha mfe. Ihe ka onye bụbụrụ onye isi ala bụ Obasanjo na-agwa ndị ntorobịa ala anyị. Ekwetaghị m na Buhari sitere Sudan mana ihe m na-ekwu ugbu a bụ onye mmagburu dịka Buhari abụzikwa onye mgbe ugbu a ọ gbanweela kpamkpam. Ihe ka Obasanjo na-ekwu enyere m ya Yar'Adua ọkwa ọchịchị n'ihi na o nwere mkpụrụ akụ kidney ọhụrụ. Ihe ka Obasanjo na-ekwukwa. N'ikpeazụ n'akwụkwọ akụkọ The Pen Extra Buhari kwụsị ndị Fulani na-achị ehi isi mpaghara ugwu ala anyị gafee mpaghara ọdịda anyanwụ ya ka aka na-achị steeti Kano bụ Abdullahi Ganduje na-ekwu. Ụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ The Pen Extra.
ọ dị mma gọọmenti Imo ji ụlọ oriri na ọṅụṅụ Concord Hotel ego karịrị nde naira 34 ya wụ 34 million naira n'okpuru ọchịchị Hope Uzodimma ihe ka Nkechi Ugwu na-ekwu n'akwụkwọ akụkọ Defender Express ka anyị nọ ebe a nọrọ hụta akụkọ ndị a ọha na eze ndị Igbo otu ọ kpọrọ njem Igbo Movement ebola Tinubu ebubo ịkwado nhọpụta ahọpụtara Prọfesọ Obiọsọ dịka onye isi otu ọha na eze ndị Igbo. Wepụrụ anyị ndị agha n'ogbe dịgasị iche iche a na-eme nkwụsị na-enyocha ụgbọala akpọrọ checkpoint ihe ka otu ọha na eze ndị Igbo ngalaba ndị ntorobịa na-agwa ọchịchị etiti. Onye mechi n'ụzọ dị mma gbarụle n'okporo ụzọ ahụ si na Sịga Nekede gafee iyi agwa ma rute Obize ọkwarụ nke nwere kilomita 14 ka a na-arụ ka ọ dị ugbu a ihe otu ọrụ si aga na ya bụ okporo ụzọ. N'ikpeazụ n'akwụkwọ akụkọ Defender Express Uzodimma akụjọọla n'ebe ndị ọrụ na ndị lara ezumike nka nọ na steeti Imo kwee nkwa ịkwụchapụ ha ụgwọ ọnwa dịgasị iche o ji ha. Ụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ na Defender Express. Ọ dị mma Ibobi Igbo ebe a ka a ga-awụsa ọnwa na nkụtụrụta n'iweta gị ihe ọmụma anyị bụ akwụkwọ akụkọ oge na-adịghị anya ngwa ngwa m ga-akwọpụ aka ma lụọchite azụ ka m ga-agwazi gị nke mụ na gị ga-eji nọkọ kpọmkwem n'ihe omume anyị bụ Igbo Ezukọ sọsọ na Darling 107.3 echefula na ọka bụkwa gị na onye nke gị ahụ onye ji gị ka egwu na-eso Obinna Chineke bụ aha m. Darling FM Owerri ọ pụrụ iche n'ekiti bịa Akiewu Chassis nwanne osheshi yo Gema Plano Darling 107.3 FM Darling FM Radio Ohaneze. Ọ dị mma Ibobi Igbo ọ bụrụ na ama aga ma agarubeghị Igbo mụrụ m si na ije ka bụkwa ọgịga n'isiokwu mụ na gị ga-eleba anya n'ihe omume anyị taa bụ Igbo Ezukọ bụ nke merụtara mụ na gị ma bụrụ nke metara ndị ọrụ gịrịgịrị na steeti Imo. Ọtụtụ oge ka anyị nọ na ụlọ ọrụ anyị na-akpọ ọgbụgba oku gbasara ọnọdụ ndị ọrụ na steeti Imo. Ọ bụrụ na ị chetara ugboro ole na ole tinyekwara ụlọ ọrụ mgbasa ozi dịgasị iche iche tụmadị ndị na-ebipụta akwụkwọ akụkọ na ndị ọzọ ka anyị nọrọ nweta ozi nọ na steeti Imo akwụchapụla ndị ọrụ bekee ụgwọ ọnwa niile o ji ha tinyekwara ndị lara ezumike nka. Ka anọkọtakwa gọọmenti steeti Imo ebido ya bụ atụmatụ ime nyocha ya bụ verification ka a mara ndị tozuru oke na ndị na-etozuru oke site na nyocha mbụ e mere ekwuo na ụfọdụ ndị na-enwetabeghị ụgwọ ọnwa ha bụ ndị ahụtara dịka ndị ahụ ha dị n'akwụkwọ ma ha anaghị abịa ọrụ ma otu ya ghost worker. Agakwara n'ihu kwuo na ụfọdụ n'ime ha bụ ndị akara ọba ego ha na-ezuchaghị oke ya wụ BVN. Nke atọ abụrụ na ọ nwekwara ndị ọrụ na-enwetabeghị ụgwọ ọnwa ha ọtụtụ n'ime ha bụ n'ihi gịnị na ha na-eji ọba ego ndị a dị ala ndị a dị nta ọba ego ndị a na-ekwuchabeghị ezi ọnụ akpọrọ microfinance bank ya wụ ndị mpekele a ihe ọbụla wụ micro ihe dị mpekele ịghọtara ya wụ n'ihi ya na ya mere ụfọdụ n'ime ha enwetabeghị ụgwọ ọnwa ha. Ụlọ ọrụ Darling FM were dịka ụlọ ọrụ ihe gbasara ọhaneze na-eche ụra anyị wepụtara ya n'ikuku. Ọtụtụ ndị mmadụ kpọrọ sị ọ bụghị eziokwu
n'ihi na gịnị na ọba ego m ji eme ihe bụ ọba ego a maara aha ya nke ọma ọ bụghị Microfinance Bank. Ọtụtụ ekwuo BVN m zuru oke mana enwetabeghị m ụgwọ ọnwa m. Ọtụtụ ekwuo ana m abịa ọrụ aha m dị n'akwụkwọ ama m ama kwamgbe ana m abịa ọrụ abụghị m ghost worker ma ruo ugbu a enwetabeghị m ụgwọ ọnwa m. Akụkọ anyị nwetara ụnyaahụ bụ nke si kpọmkwem n'ụlọ ọrụ aka na-achị steeti Imo bụ ebe ọ nọrọ kwuo na ewepụtala ụkpụrụ ọhụrụ bụ ebe ndị mmadụ ga-eji enwebata mkpesa ha tụmadị ndị a na-akwụbeghị ụgwọ ọnwa. Ya bụ ọ bụrụ na ekwubeghị enwetabeghị ụgwọ ọnwa gị e nwere ụkpụrụ gọọmenti wepụtara a ga-eji eme nke a. Agbanyeghị ụfọdụ nọrọ na bụkata ya bụ ụkpụrụ kwuo na-enwela mgbe a jisi ya wepụta nye ha akara ekwentị a ga-eji akpọ ka enye ha ogbugbo nyere akwụghị ha ụgwọ. Ụfọdụ atị na ha akpọọla ọkpọgoro ji eleghị nne gị hịọrọ m ihịọ mana nke bụ anyị na-ebu ụzọ eweliri aka na-achị steeti Imo aka na mbọ ya. Nke a gosiri nnọọ na ihe gbasara ndị ọrụ na-echi ya ụra ọ na-echi ya ụra ka ọ na-amụrụ ha anya abalị ka ọ na-arahụ ụra n'elu ya. Ya bụ ọkwa ikpeazụ ewepụtara bụ ụkpụrụ a ga-eji leba anya gbasara ya bụ okwu akwụghị ụgwọ ọnwa bụkwanụ nke o kwuru na ọchịchị ya dị uchu ịhụ na o melitere ọnọdụ ndị ọrụ. Igbo akara ekwentị ga-eje nweta m n'ụtụtụ a ka bụ 08150501078. Alo ezi m okorobịa, ụtụtụ ọma. Makwara gị mma onye nke m, ya gazie gaa n'ihu. Ihe gbasara ndị ọrụ ndị chegharị ike nka obi na oke mgbe nwe okorobịa ga-arụ ga n'ọrụ arụcha ihe olileanya tigere ezumike nka nwa ihe ahụhụ niile na ọrụ niile ịrụ ọ dịgara eti amara anwụ emere ihe ndị ọzọ agadụọ na-akpụrụ ọzọ ebe mbugere ka m awụrụ gịnị ndị ahụ bụ ebe okwere ka m ọyanụ yele ndị ego ọrụ ndị esi ya na ndị PA ya na ndị adịmasa ya na ndị ọrụ ya ndị ọzọ maka onwe ike ndị ebe a na-agbalịla ndị nne na-aka awụ ndị na-emenye ebere ma ndị ebe uwe ọchị apụga na were nye ezige n'ụlọ akụ ka ọ mụtara ha mụrụ nwa tupu akwụkwọ obi na ọ lekọtara m. Ọ dị mma ezimokorobịa, dịkwa gị na mma. Otu nkeji dịka ọ na-aga n'ihu na-akpọ ọgbụgbọ oku keleba anya atụmadị ebe ndị lara ezumike nka nọ. Ịkọlachi ndewo. Ọ dị mma, gaa n'ihu. M chọrọ ikwu ọbụla ọtụtụ nsogbu anyị na-enwe bụ ụfọdụ onye gọvanọ nye ndị mmadụ ọrụ ndị ahụ ọ rụrụ ọrụ anaghị eleba anya rụọ ya nke ọma. Ekwesịrị ka emee nyocha mara na onye ọbụla enyefere ọrụ n'aka n'akụkụ ebe ịkwụ ndị ọrụ ụgwọ ma ndị lara ezumike nna nna ọ bụrụ na enye mkpesa ka ebe ụzọ nyocha onye ahụ e nyere ọrụ ọ bụrụ na ọ rụta ọrụ ya nke ọma ka a chụọ ya taa ya ahụhụ. Ọ ga-eme ka ndị ọzọ ga-etinyela ọkwa ọcha ahụ ka ha mara ihe ha ga-eme. Mgbe ha mechara ya bụ ndị arụrụ ọrụ ji oge ha niile rụọ ọrụ ndị a ga na-ata ahụhụ. O kwesịrị otu ahụ. Ndewo ịma mejụa ya dịkwara gị na mma na ntụnye nke gị n'isi ụtụtụ taa. Ọ dị mma dịka ọ na-agba ọgbụgbọ oku nnọọ ka eleba anya gbasara ndị e nyere ya bụ ọrụ ịhụ na akwụrụ ndị mmadụ ụgwọ ọnwa. Igbo aga m agbapụ aka ya kwọpụ aka ma laghachite azụ gaa n'ihu imeta gị mma.
as my father, even my mother. No, just send to your whole community. They should go and buy their own job. Super Bitters, also known as Aquarike, is available in all the markets in Owerri, Imo State, as well as other markets in Nigeria. For inquiries, call 0811-359-1568. Go for the good life today. Go for Super Bitters, also known as Aquarike. Super Bitters, I beg, make you enjoy your life. Take go. Show your future better food. Enjoy your language and your house you go. Mangrove delicious food and restaurants. Delight your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, both African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy crispy fresh bread, mangrove bread, pastries, and delicious hot meals. And at Mangrove, you can get refreshment by the stick with refreshment services. And we also offer home delivery services. Visit Mangrove at Plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Ranger Roundabout, former 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. The search for premium industrial cooking, grilling, and baking equipment at affordable price is officially over. Introducing EcoC, manufacturers and distributors of hotel and kitchen equipment, industrial and home appliances, Nigerian industrial oven with charcoal and gas that serves multi-purpose use such as industrial fish oven, bread and cake oven, stainless wok table, grinding machine, industrial gas cookers, barbecue grill, gas shawarma toasters, etc. We also have industrial mixers, food warmers, snack warmers, cake chiller, popcorn machine, solid oven, ice cube machine, breakable plates and dishes, domestic and industrial cylinders, and all types of cooking pots. EcoC is located at number 18 MCC Road beside ITC Park, Owerri, Imo State. To place your orders and for more inquiries, you can call EcoC on 0803-339-5553 or 08165-717592. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, the stitching time saves all the 9Mobile benefits you've always enjoyed, so hurry now. IG Battle Center.
ọrụ Igbo mụrụ m si na akwa mma Igbo bụ Igbo okwu anyị ka gbakwa n'ọnụ n'ụtụtụ taa bụ nke metụtara ndị ọrụ n'ebe ọ dị ukwuu maka nke bụ eziokwu bụ na gọọmenti ọbụla mewara leghara ndị ọrụ anya echeghị m na ha na-emetacha ya ma gọọmenti ọbụla tinye ndị ọrụ n'obi ihe na-agazi maka ebe ndị ọrụ na-arapịọm onye ọrụ ubi na-erikwa pịọm onye na-azụ ahịa a na-erepụ n'ihi na ọkwa onye ọrụ ga-abịa zọrọ ya bụ ihe gọọmenti Imo ewepụtala ụkpụrụ dịgasị iche iche bụkwanụ nke chere ihu n'ịnata mkpesa ọhaneze akwa kọmplen ka a na-akpọ ya ndị akwụbeghị m ụgwọ BVN m ọ dị kọmpliti ihe ọtara awụ m gosi wọka akwụbeghị m ụgwọ ya bụ gọọmenti Imo asị wepụta ya bụ ụkpụrụ si ka eme gịnị ọ bụrụ na akwụbeghị ụgwọ n'ịma nnọọ na BVN gị zuru oke iwu gị gosi wọka nke ọzọ ahụrụ na ịkwa microfinance bank iji atụ mgbere ahịa enwere ụkpụrụ ewepụtara n'ihi nke a ka anyị kpọbatara n'ụzọ pụrụ iche onye enyemaka pụrụ iche nke aka na-achị steeti Imo na igwe nzikọrịta ozi ọlọrọ ọhụrụ nwa desi kpọrọ New and Electronic Media Igbo bụ Igbo ka nnabata Odoziakụ Nne Amaka Okafọ ụtụtụ ọma ọ dị mma ọjọọ na ụlọ bekee ka ị na-azụta ị ga-azụtara n'anya Igbo na ịhụ afọ Igbo ọ dị mele otu mere dịka okwu akpụ n'ọnụ n'ụtụtụ taa ya bụ ọtụtụ ndị mmadụ na-enwe mkpesa na abụghị ghost worker ha enwekwara na BVN ụmụnne ya mana enwetabeghị ụgwọ ọnwa anyị nọrọ nọ na gọọmenti ewepụtala ụzọ dịgasị iche a ga-eji ewebata mkpesa ndị mmadụ ka enwe ike leba ya anya nwere ike imekwu ka o doo anya kọwakwuo ya ka o doo anya ka ha mara otu a ga-esi eme ya isokwa bekee gị sokwa Igbo nsogbu adịghị echeta na about 3 days ago ndị Labour na ndị gọọmenti nwetụ nwa meeting ha reachiri agreement na a ga-emake sure na ndị Labour fụkwa ọrụ nke gọọmenti na-arụ ya bụ the enterprise payroll system wee sịkwa na ọ dị mma because ọ dị mma na ama mmadụ na onye na-arụ gọọmenti ọrụ anaghị etufu a na-enye ndị rụrụ ọrụ ego ha mana ha kwetakwa na onwe ndị maybe in the process enwere ike onwe ndị omiti maybe not necessarily by government's fault maybe onye ihe na ya BVN ya ezughị ezu ọ na afịa na system na afịa na bank ezukọta ha abụghị ofu ihe and all of that so many different complaints so government wee si okay na onwe ụzọ na-abụ ga-esi solve this problem ma ndị pension ma ndị salary and the first scenario bụ maybe onye si na first of all a publish godoro afa na website publish kwa na newspaper so onye ọbụla ga-acheke onye afịa adịghịzi na the system at that point onwe ike ịbụ na ị nwere nsogbu ọ na-egbughị a worker so gọọmenti wee si oke na ihe a ga-eme ọ bụ na ị na-claim na akwụbeghị ụgwọ ọ na ị na-arụ na gọọmenti parastatal nsogbu adịghị ihe ị ga-eme bụ ide a protest letter stating the issue na asolvebeghị to the head of service or civil service commission through your MDA, that is Uloroge. Ide ya letter, I accompany with an attestation letter stating any way bona fide staff of that ministry. So I need the money onye na-arụ government or onye just tukwasa, So you got attach a copy of your statement of accounts from the last time in our salary and then he attach a copy of appointment letter or transfer to another parastatal. Very simple. Even now we here as onyoru government. You will complain nina we're gonna office head of service, state worker or local government service commission, even in our local governments. The same thing with the pension, depending on the your those documents and that is all you need. The email need the anyway need anybody so we email ihe nda aga lebara okuganya
and the open a bona fide civil servant, I got sort to your issue. So many people are sort to go their issue, and you know, the problem na ndị na system man work or na system man na government ga-echefu complain eme blackmail mana ịnụgo ka governor kwu na no matter the amount of blackmail. Now this system has come to stay. A proper way of doing things. All the Nigeria now complain all the time. Na data adho na yang data. Government abiakwana nukosi okay. Ka inwe data. Ka inwe accurate ihe na mako get help planning and all that thing. Or just sort to corruption and civil service. Civil service be the first point of call. Every other area I got collect data differently. Oh, mako get help government with development and everything. Now scenario 2, boom, makandina migrate, and by migration I mean maybe only bank also in a chije bank another bank. If you need your last statement account may show your last payment na the other bank, your employment letter, and then attestation letter in from Onisi or Oge. The same thing you guys submit to head of service office or local government commission office. There's no other place. Any other person sigi with any other place. You were civil servant and civil service will rule, or you were pensioner. All your the rules. No head of service or local government commissioner handle on you get budget in the and thank God name we go annexes for the data center na nime ulorun the civil service na ime ulorun the local government. So iwega all those things then I get use there solve your problem. That's a simple one. But I can point out now that today about 43,000 civil servants na narugo. So it shows that the system is working, or just little I mean everything we went to a bit of human error here and there, or a situation where only a situation where every time we go mad because BVN yezu and nyawa submit the BVN like that, or in a situation where afamado ataliho and all of that. Then there was a situation where some people are the civil servants, mana because hana goro claim we civil servant. Odi mai bobi bobi kanesi irani okabokwa anyina amaka ukafo nona otutu ta dika anyị leba anya gbasara okporo ọhụrụ ewepụtara a ga-eji leba anya na mkpesa ndị ọrụ na Limo. Ọ bụrụ na o nwere ajụjụ ị ga-ajụ achọrọ m ka ị ga isi apụ na isi okwu akpụ n'ọnụ gawa n'ọzọ ajụjụ ole ga-ajụ ọnụ ebe a ịsa ya bụ ajụjụ n'ihi na mụnwe m kara isi ka m jiri aka m sa mana mba ọ ga-amagbu onwe ya na m kpọtara ndị ọnụ na-eru n'ogo ka ha sa ya bụ ajụjụ gere otu o si mecha gị n'obi. Ngwa tụtụrụ ekwentị gị pịa anyị n'igwe 08150501073 Ịbọlachi ụtụtụ ọma ya dịkwara gị na mma. Ọ dị mma gaa n'ihu Daberechi. Mana ndị Igbo si onye mere amarana onye o mere amarana ịcha gị kpụga mma na ụgwọ inwe ihe gafara na ego ha ya ụgwọ gachi onye ahụ lekwa ihe mere lekwa ihe nke inene ede mezie ha emezie ụgwọ agwọ ihe abụba BVN ga-eme na ka emechie marịa ịcha ha ọrịa mma nsogbu anọ ayakwa na-elekwa ndị lebatara kwụ ụgwọ gọvanọ echekwa ka bụkwa nke ya ọhụụ mgbe anyị nọmara edepatị gọvanọ pụga ayakwere ndụ ọkwa bụja afọ ha ka ọgwụ jerere. Ọ dị mma ya dịkwara gị na mma Daberechi. Daberechi ka na-atụkwu uche ma ya wụ ụkpụrụ ọhụrụ ọ ga-awụ ọkụkwa ọ ga-awụ ọkụ nne m ọ you got full complain every here and there and all of that. Ịbọlachi Ogbuagụ onye ji ego ka ewu na-eso Bojom Chief Bright Agụ ụwa dịkwara gị na mma. Onye ọbịa anyị na studio dali na-ekwu ebe Bọlachi. Good morning. Aha nwụ Chief Bright Agụ ana m esikwa n'Ọhabele London
nọ na Obosema Ọhajiakpụ. Okwu akpụ n'ọnụ n'ụtụtụ a o mekọtara anyị ọhaneze ebe ọ dị ukwuu, ọkacha nke ndị a lara ezumike nka eji ụgwọ ọrụ. Ama onwe m ọ na-agba m anya mmiri akwa mgbe niile ndị nna anyị ha na ndị nna anyị ha were oge ha wụ ọkụ ọbịa na agba ọbịa were ọbara ndụ gara ala anyị ozi, mana ugbu a sị ha nọ n'anya nini. Ụfọdụ enweghị ike ịzụ ọgwụ ma ha yawa leta onwe ha. Ma na-ajụ sị ọwụ gịnị pụtara ihe a, n'ihi ama m mmadụ anọ ruo n'iri ndị rụrụ ọrụ na-ezumike nka akachi ụgwọ. Ọwụ agụba adịghị nkọ ka ọwụ na ọkpụ isi anaghị akpụ. Nke ahụ ajụjụ m n'ụtụtụ a. Aha nka Chief Kite Akụ. ya dịkwara gị na mma. Maka atụmatụ ọhụrụ a o metara ndị lara ezumike nka ka ọsọsọ ndị na-arụ ọrụ everybody, pensioners and salary earners. But first of all, before anybody may complain, governor at the beginning of the year release the list all the newspapers, each statesman all the newspapers after onye niile akwụgo ụgwọ and all of that. So ọ bụ na akwụgo more than 20-something thousand ụgwọ, masị na eji ndị mmadụ ụgwọ like that. Any other person si na-eji ụgwọ asịgo gị ngwa gaa lee ma afa ga-adụ na the payroll system. Ile hụ na newspaper ị gaa na www.payroll.imostate.gov.ng cheke ma afa ga-adị nga ahụ. Ọ bụ na ọ dịghọ nga ahụ isizie na onwe ike inwe nsogbu, idewezie ifolozie this protest process asigi follow, and he work all with the head of service, the head of service na local government commission na afụ maka ihe salary. Onwe ebe ọzọ na afụ maka ihe salary. The data center will just collate information. Ọwọ ha na afụ maka ihe salary. Ọwọ kwanu ha na akwụ salary as ọtụtụ mmadụ si ekwu. Onwekwanu ke ihe ma consultant na akwụ salary or pension. Bottom line bụ inwe nsogbu gaa na office head of service, gaa na office ndị local government commission, gaa ebe ahụ mee ụmụ ihe asị gị mee. In fact, anyị publish go the public service announcement na oyibo na n'Igbo maka ndị aghọtachaghị oyibo aghọta n'Igbo. Anya publish gay everywhere, send it out everywhere. Go through that process. Igahana through that process. So many people can testify. They claim na akwube ha. They can testify na through that process. Solve what problem ha. Odimma oge abụchaghị nwanne anyị ya wee ba ka anyị ga-awụsa ọwa na nke ụtụtụ taa dịka anyị na ya ga-anọkọcha Igbo Igbo nkwa anyị na-ekwe ego kwamgbe anyị ga na-akpọtakwa ya ka ọ na-agbazi anya olu ma jụkwa ya ajụjụ nke ọ ga-asakwa metụtara ọnọdụ ndị ọrụ n'ala Imo. Ana m ekele gị n'ụzọ pụrụ iche Amaka Okafọ. Ya dịkwara gị na mma. Mgbe ọzọ anyị kpọkwara gị biko bịa zakwa anyị. Ya gazie.